Can you do a big? My brothers and my sisters, egbe eberego, ugo eberego na mgbagbu. Asị ka njefu ihe a, ka njefu n'anya ma adịm believe ihe social media. Maka ọ na-abịa na social media epostue ọmacha mma, ọ dịka na o buru ibu. Agara m bie wee fụ uche anya m na-abụ. Wee fụ na more than 300 buildings dara ada, gbara ọkụ, gbariri. Abịa na-achọ okwu ejetụgba okwu ime signal pipeline explosion is a lie. Even the police confirmed that this is not pipeline explosion. Even the army in Ojo Cantonment, they confirmed that this is pure bomb. Then when I was consulting the people living in the neighborhood, I went now that now this is not pipeline explosion because they were aware Mbaba toward the bomb. They said to the three places, 1, 2, 3. Or may explode where barely. And they could have security in Lagos. Now they go to Lagos State that there is no security in Lagos State. Where is our Moteku security personnel? Ndeofe manager we bute. If na nda akata, ihe ha na-eme hama. Ihe achọcha ebe no ya agba ebe the places na Lagos State ebe ni ndị Igbo na-azụ ahịa, ebe ndị Igbo na-emebe ọfụma, ebe a ka a na-destroy. Ebe a na-agwa nkịta abụọ ablado bụ a village. Just village ndị Igbo bi nwofu mkpụrụ Yoruba dị bidie nwofu mkpụrụ ya Hausa dị bidie. I will show you the video because ndị Igbo dị ka ọsị na mmadụ ekwuka. I ba trace here within the press. Trace here the pipeline. There is nothing like pipeline because such blow but open up pipeline blow such a thing. Again with the pipe erupt from the ground. Okay, whoop away from Anna. Nothing like pipe, no fuel, no gas, no oil, nothing. Everywhere was so fresh. Man, at the thing, I go to say everything guru and egu. Ebo guru and egu, where bido from 1, 2, 3. Let's say the bomb. Ndụmọdụ na-enye ndị Igbo anaghị agba ọsọ mmiri oles na mmiri amazuru ha ahụ. Abịa na Lagos State arụchi ebe ọ bụ na akwere ana ọnụ agọrọ ana. Ebe ọ bụ na ekwuru ana egoro ana ebe ọ bụ na egosiri mmiri amachie mmiri. Gwagene m onye Yoruba rụrụ ụlọ n'Ọnịcha n'ọpa Iweka. Gba m onye Hausa rụrụ ụlọ n'ọpa Iweka. Ha anaghị eme abịa na develop ha be ha. I sympathize with those victims. May the soul of the departed rest in peace. O mere m affect because onye m rụrụ wedding last year ọ nwụrụ nwunye nwụọ. O mere affect many people. Mana m asị ka mkpụrụ obi ndị nwụrụ anwụ kwenye gara aga zuru ike na ndokwa. Both reverend fathers and reverend sisters. Ịbata na the school na one of the biggest school and onye Igbo nwee ụmụ akwụkwọ dịte ọkụ tara onye ọbụla ka atụ ma ndị ọkụ gbachara cannot recognize them. O nwecha ndị abịa efufe sọ mbọ ọkpa ha fụsọ ọkpa ha. Chineke biko mere ndị ebere mere ha ebere nabata ha n'ala eze gị maka na ihe a karịgo enwere security na Nigeria. Nigeria is a zoo. Nigeria is a forest, is a desert. Nigeria is a no man's land. In fact, Nigeria, what can you measure Nigeria identify? Nigeria bụ a place of non-living thing. So Ibro Igbo believe only Kabu Nigeria, Kabu one Nigeria. Shame on you. He believe only Kabu one Nigeria. That is what Nnamdi Kanu have been saying for long. Let us unite ourselves and join hands together and fight for what belongs to us. Look at in Angola. In Angola, the first country, those were ban the worship of Islam. Mana na Nigeria. Tribalism na egbu anyị. Ananine go to I will show you the video. You watch the video. Ka efu that na egbu eberego na mgbagbu. Egbu eberego na mgbagbu.
but I'll call 1 or 2 things on social media, second pipeline explosion, this and that. Yes, I went there by myself. I see things for myself. Even the Sanwo-Olu, the governor of Lagos State, was there to witness everything. Including the police, armies, navies, they confirmed this thing, that this is not pipeline explosion. And I say, and I give one grammatical name to qualify their lie, that not pipeline explosion. Today, both as Panda, Madrid, Fame, Balogu, one on in the Zere, da. Then when I went back, I carry 1,000, the man I have in 1,000. I be there no more than 100. And say more than 300 and something buildings collapsed, fall, was burnt in ashes. And on Dibo, Chineke biko mero mugebere. This is an eye opener to Ndibo. Obro DJ machie mmiri na amu word of it, machie mmiri na ebe ni di iche na Lagos State na Island. Mere gi ji buru a big man. Open also 1 room and parlor ka erota Lagos. Erota 1 room and parlor ebe na no na business. Take your resources home. Take your resources home. I am not saying this to blame ndi ihe mekotara, but ndi ekwu maka ozo emena. Maka ndị ka na-agba ana, ndị ka na-akwụ ụgwọ ana na-agba ana na-eme ihe dị iche iche. Kwechi na Lagos bụ nke gị, na Lagos bụ no man's land. Lagos abụrụ no man's land. Onwe ndị nwe Lagos. Let us go to Onitsha. Let's go to Aba. Let's go to Southeast and make a place no man's land. Let people come there and develop. I will drop here. In my hit na agbam n'ihu obi adọrọ m mma because agara m church. Anọ na church. Egwu na-agba ada by na Chineke otuto agbara m na such a thing mere. But all I could witness that enwere a vibration na boom. Ndị na Orile, ndị na Badagry, ndị na Shogule, ndị na Ikeja. Many places the thing vibrated the whole Lagos state. Mere one energy were to call here. Ndị Igbo bikonu mmeberu na akwa mmeburu na onwe m ka anata no no ka support on Nnamdi Kanu for the restoration of Biafra. Ndị a ji idea na asụ na this privilege does not belong to you. Because bikonu. Come this side. May the soul of the departed rest in peace. All this place, house is there before. All these places. Copy like desert. All of them are All of them houses. All of them are houses. Are you listening? The viewers. This is house no day. But shop. The viewers, are you listening? This shop now. What is going on here? Have you seen what is going on here? Have you seen it? Pipeline. I'm going to pipeline. Man, they said to the bomb pipeline. When we can explode so much.